onye mee nke ọma ebulie ya elu tie jide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee bere Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma n'ije mmadụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma n'ije mmadụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka eriga anyị ndị oche ya fọdụ kala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fe ka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka dịkwa mmanụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si n'ọma mme ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwa m n'oge awa nke eziokwu nke ọ bụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba n'ụbọchị tata bụ ụbọchị eke asị m na eke ya eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ asị m na akakaka ya amaghị na jijiji ya ma anyị asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya ahịa nkwu ise n'ụbọchị taa isiokwu anyị dị wee bịa bụ ihe niile what you should know about sacrifice ichuaja part 2 anyị kụziri part 1 yesterday so ọ bụrụ na ị watch your part 1 please go to my YouTube channel and watch it unless if you are following me on Facebook because right now we're on Facebook live too yes maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ na social media afa m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite echiri m ọzọ Eze-Ana abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi lụkwazie ọrụ mmụọ dị iche iche yes abụ m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo you can call me an ọdịnala evangelist I will answer my mission is to help people live better life ọgwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April ga-ebidokwa na April 6 ndị mmadụ ebukubego maka ya so ọ bụrụ na ị chọrọ isonye na anyị ya ihe ị ga-eme bụ ndị na-esonye ebugo na ya amadụgo ka esi eme mana maka gị gbagba onye ọfụ ifọwọdụ ọrụ m 3 prayer request gị mee donation token to the account number aja mbunye na aja epụta ihe ụbọchị a ga-ebido ebu na ya bụ 6 a ga-achụ aja dị iche iche new entities of power nọ na temple wee present ya all the prayer request
distance abụrụ ebara ị nwere ike isonyere anyị ebe ọ bụla ị nọ under the planet Earth ka bụ ofu. Then ụbọchị anyị ga-emechikwa ya bụ na 19th ga-achụkwa aja dị iche iche gbuo eburu emesara aka esigo na aja abụrụ ọtụtụ ndị mmadụ mana ya bụrụ ndị na-eji social media testimony ọdụrọ necessary bụrụ ihe anyị bịara a na-echefuna na ndị sonye na aja nọọsụ ọsọ ha ga-enweta etu ya bụ ihe si bido ya na etu anyị si wee conclude ya dịka ndị so m mana m ada esi ihu ọrụ na social media nke a bụ ihe ị ga-ama maka na ọdụrọ necessary. Then nke ọzọzie bụ ọkwa dị mkpa ọ bụrụ na ịwụ my fans niile eso m ma na ịwụ a talented actor or actress or any upcoming person, yes, na ịchọrọ a platform ka enyere gị aka ka ị nwee ike ka akara aka wepụta ihe because I keep saying it, this is born out of genuine love for humanity. You know why? I believe na akara aka mmadụ bụ ihe ga-elift gị. A gift of a man make it away for him. Is your gift that will uplift you. So ọ bụrụ na ị nọ n'akara aka gị dee ude ịpụta ihe. So ọ bụrụ na ị nwere otu ụdị akara aka dị etu a mana ị na-achọ a platform ma ị na-achọ onye nyere gị aka, opportunities here. Presented by Ugochi tubelu movie productions. Agwa m na anyị nwere movie academy anyị na-ehiwe ọfụ. So ọ bụrụ na ị nwere talent ya na-eche ya alụ either iwe an editor, cameraman, or any department you can work. Chat me on WhatsApp because I actually video rehearsal by Monday. I get video. We are trying to build a movie academy. Oraifite. You know that? Then the car walk them. So it shows here. Or what the choice you na jaya na chupo one charge jam charge na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Then ka anyị ma n'isiokwu n'isi anyị ji wee bịa taa. Gịnị bụ ịchụ aja? Kedu ihe ị ga-amata gbasara ịchụ aja? Kedu ihe ịchụ aja ga-emeri gị? Kedu ka anyị si achụ ezigbo aja? Ọnya part 2 nke bụ ya ibe. Mana ka anyị digress a little na part 1 anyị kụzi yesterday. Ihe m chọrọ ịkọwara gị bụ na gịnị bụ ịchụ aja? Ihe ị ga-eji wee chụọ aja ka ị wee chụọ ezigbo aja bụ mgbe ọbụla a sacrifice or deny yourself what rightly yours. It could be your time, it could be your money, it could be whatever you have, it could be whatever. But for that sacrifice to be a genuine sacrifice, it must be done out of genuine love. It must be done out of genuine love. Yes. Then because without genuine love, you will not be able to show love and do genuine sacrifice. What is sacrifice is when you are giving out something you have. It could be your intellect, it could be your technical know-how, it could be your spiritual advice, it could be importance, it could be money, it could be anything, but it's yours. You want to give it to a less privileged, somebody you are better off. Or it can be a human being, or it can be creatures, like those animals. Our forefathers, they understand how things work. During those times, if they are eating outside, they normally mold fufu with soup and mold it. After that, they throw it, or even rice, they throw it. They knew that some of these cocoa ants and the rest of them will feast on it. It's a act of love that these animals, but you remember them. So whenever you are remembering someone you are better off, it could be animal, it could be human being, you are showing love. You are keeping that God mandate. Because in Genesis chapter 1 verse 27 down, God gave man mandate to be in charge, to be caretaker of the entire creation, to show love to any no correct. So when you are, God cannot from heaven directly feed those animals, but God can use you and me to show love to those creatures. And whenever you offer those saraka to those creatures, they will become happy because they knew that this sin is not just ordinary particle, that this is intentional act of love for human. Believe in me, it's just that you don't understand
or hear their voice. They don't see beyond their nose. If not, your mouth, your heart will be full of joy. Those all those aquatic lives nọ na mmiri aṅụrị ha na-enwe maka ya bụ ihe anwụ ihe ọnụ na-eri na so and so forth ịkwa wee bịa na mmiri in appreciation ma ọ iji wee nye ekele ma ọ iji wee ya iyo obi na-atọgharịkpọ ekele ha bụ Eze-Ana abịakwa n'ụbọchị taa maka na mgbe ọ na m bịara iru na mgbata na mmiri mma ewere ihe ọnụ na-eri nyegoro ha ntụcha nzu tụọ edo enye ihe ọnụ na-eri gwa ha na Eze-Ana agbagotago ịghọtara ya enwe mbezie maka aja ha nji maka ya bịa definitely ha na-eri ha mana this thing I'm giving them is not what originally lives with them in the water. Yes, like when I'm giving them banana, when I'm giving them biscuit, they knew this is a special species of kind of food they will eat and marry. Mgbe ha na-eri ihe ndị a ha na-ajụ na-asị Chukwu okike ihe ọ bụla Eze-Ana because whatever I'm giving them I have already specialized it. Ewerego m ya kpee ekpere na ihe dị etu a bụ ihe m na-enye ha ka ha nyekwa m ihe dị etu a na example na nna akwatara ihe ọnụ na-eri ka unu nyekwa m ihe gịnị ihe ọnụ. So whenever you are cause of joy, source of joy to any creature, believe in me, you will receive whatever you have given them multiple fold. So what am I protesting today? Make sure that you are a source of joy to ihe niile Chukwu kere. Especially less privileged people that cannot pay you back. Especially those creatures that physically they cannot be of help to you physically, but spiritually, believe in me, whatever you give to nature, you must receive it. Nature does not owe. You understand? So, and that is why it's one of the principles of nature that givers never lack. There is no thing you give to nature, nature will not give you a multiple fold. Let me give you an example. When you plant a corn, believe in me, nature will ensure that you receive that thing you planted a multiple fold. Yes. So whatever if you are a source of pain to people around you, believe in me, you will always receive pain, and pain will never cease from your domain. Yes. So one day we're a source of joy to ihe Chukwu kere eke, believe in me. Things of joy will always happen in your life and in your family. Because life is all about garbage in, garbage out. Whatever you give is what you receive. Go and read it again. Galatians 6:7 said God can never be mocked. Whatever you give is what you receive. Whatever you sow is what you receive. Meaning that once you are on earth, one nena ichuaja, you are kind of creating joy, happiness to other things, to other elements, to human beings, what they cannot afford by themselves. And whenever you give them such things, they celebrate it. They pray. They pray that whatever so Eze-Ana jibia your makiasi meria. Man, because they don't you will not understand the fact that they pray. So what am I saying? Na ichuaja. What a job on a cholo. Let me tell you the truth. What a job on a cholo we have. It will be ichuaja. Ki nwe moto. Mana mmụọ amalugo na nwere short life. And then mmụọ amalugo na ihe ka adịghị mkpa na onye dị ndụ ọ dịkwute ihe ọma ọkwa eziokwu. Mmụọ amalugo na ihe kagoro mkpa abụrụ moto. Maka na bata nwa echi abụrụ ezigbo ihe. Na mmụọ amalugo na ihe kagoro mkpa. Ihe ikwu na ibe gị na-ayọ n'isi gị igbo ogologo ndụ first. Mana ị na-ayọ moto. Mmụọ amalugo na ihe ka mkpa ebe ị nọ bụ inye gụgụrụ ogologo ndụ. So ịchụcha aja nwa where spare your life. Only can spare your life from snare. Onya dilo kwelu n'ebe ino. Only can ebe onya amosu mmụọ ma amosu mmadụ kwelu. Mwe were ebukwapụrụ ya. Only can ọbụrụ accident which you have consumed your life. It doesn't involve another accident. Ọbụrụ na obere ihe, maybe windscreen or obere ihe kawara aka. Ọbụrụ ọbara wee pụọ. Ihe a ka a na-akpọ symbolic redemption. Ihe a bụ accident a karịa egbughị egbu. Mana symbolic redemption bụzi mee obere ọbara pụọ n'ahụ. Ọ bụrụ gị symbolic.
that ọbara ahụ na-achọ ka o rie ọbara isi gị onwego obere ọbara drọpụrụ therefore ekwukwa ụgwọ gị adị nwerego onwe gị. So nwere ajụ kebe eziokwu na nwere ajụ ọbụla ị chụrụ n'obi ọma ga-abụnata ihe efu ọdụrọ possible. Nwere ajụ ọbụla ị chụrụ with all your heart ga-abụ in vain. Trust me. Mana ihe na-eme mmadụ bụ na mmadụ adịghị afụ beyond his nose. Ị nwere ike ịchụ onye bụ aja obi ga-abụrụ na ọka ịchụ aja bute ego anyị na-achọ ibute ozugbo ime ọnụ nwere ego ihe ahụ ibute ego anyị na-achọ ka iwere ka ibute ịdanye n'aka ndị ori. Ime ọnụ nwere ụdị ego ahụ ya abụ isi na ọka ibute nwere ike ibute ịdanye n'aka ndị kidnapper ịmara. Mana mmụọ nwere ike ịsị mba, this is not the time, because na ndị ọbụ ndị ilo gị anwa na-eche gị ka a nara onye bụ ihe ahụ abụ oke gị, they are still there. So maybe nature will say okay, ọ bụrụ this year ka ị ya agbanyawo moto that Bentley, that Lamborghini ị chọrọ ịgba na ọ bụrụ this year, no next year, because na ndị ilo gị anwa ndị ga-abụ ndị ga-eso gị ime ndị ga-ala ka ihe ndụ gị maka na afọ na ihe ọma emere gị na ha ke nwere 2023 ya December to live. So mmụọ decide ya na ihe ya yọrọ for gị nwa ịdị ndụ ogologo wee enjoy ya akụ na ụba anyị na-ayọ maka ya na ọ ga-abụ na 2024 ka e wee nwee ike ka ndị ilo gị ọnọdụ ha wee nwee ike end ya. Mana gị nwa nwere ike ịfụta ya na asịrị gị ekpere. So I can tell you na-achụ aja ndị Igbo tatụ nzu na ka a na-achụ aja ka ikpe na-agba ndị mmụọ kwa eziokwu. Chụba aja, let it be na nke fọziri mmụọ ime n'imego nke dịrị gasị mmadụ. Mana mmadụ esi ka ya gba nkịtị abụrụ ya ịghọtara ya. So ịgbakwa na nkịtị ịgba na nkịtị si ya n'imego nke a n'imego, keep doing it. One thing I like in life is being consistent and keeping faith. Because if you are not convinced and you don't have faith in something, believe in me, you do it once, twice, you give up. But if you have confidence in something and you believe wholeheartedly in something, believe in me, even if you are not seeing results immediately, you keep doing it because you have seen it is a part of life. So what am I saying? Na-achụ aja. Ọ bụrụ na ịbụ onye nọ nso ebe mmiri dị, ị nwere ike iji aka gị na-akwagbu ihe ọnụ na-eri. Jee na my YouTube channel ị afọ ebe m kụziri etu esi akwa ibu eje na mmiri maka iji bụ ile ọma. Gwa gị ihe bụ ndị vital things ga-adị na ya, nwazie ndị ọzọ bụzi ga-abụjara jee kpee ile ọma. Then maka mgbe ahụ ya iyego jee chụọrọ ụmụ azụ ma ihe niile bi na mmiri aja. You show love and ask them what you want, your prayer request as a return. Mana ọ bụrụ na ị nọ mba dị anya, maybe ị n'obodo oyibo ma ọ bụ na ị nọ ebe ị nwere access to water, then you can engage your spiritualist onye ga-agachi onye bụ aja n'afa gị. Then ma na ọzọ atụma na enwere aja ndị ọzọ ị na-achụ mgbe ị na-echukwachi onye ụwa ga aja ka ị na-achọ ịgbara, maka na mgbe ahụ egburu ọkụ a sie ji a wee mesara aka aja ka ị chụpụrụ. Then ụmụ anụmanụ ndị ọzọ ga-abịa bịa rie dozu ji anwa and ọkụkọ anwa nke e nyere ha ya ụkwasara aka. Then ndị mmadụ ga-erikwa the rest of the flesh and the rest of the yam saraka ka ịma. So nwere saraka ọbụla, nwere mkpụrụ obi ọbụla na-achụ aja ihe na-efunara. So bido tata chụba aja. Aja ị na-achụ ga-abụ maka ọdịmma gị. Achụ ị na-achụ ga-abụ maka ngozi wee nye ezinụlọ gị wee nye agbụrụ gị. So nwanne chụba aja no matter how small it is. Chụba aja no matter how small it is. By ịchụ aja anwa ị na-eke. Do you know the type of happiness na-adị n'obi ndị mmadụ ndị na-abịa na Ugochi tubelu na every day? Today by 2 o'clock boys ndị mmadụ ga-ejikwa. O nwere ndị chekwubere echekwuru maka amarago na ebe ha na Ugochi tubelu na temple na ị ga-eri ofu efere ebube soup karịrị 1,000 naira n'ahịa otu bottle bịa. So they look up to that. Ndị na-aba aja ya gazi irecha vidiyo metụ aka na share button. Inwe ajụjụ send a line message na 08057837672 ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri. Ihe ndị a bụ ihe ndị ya eme maka udo obi ka ọ dịkwa na ụdị oge a echi niile bụ Saturday bụ Sunday n'oge awa nke eziokwu by 9 AM. Share this message. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwuo m okwu nkọzi n'isi ndị niile sonyere anyị n'oge awa nka ụbọchị tata bụ Eke. A sị na n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile,
receive blessing, receive favor, receive upliftment. Again, darling.